Was light. O wee mee ka ihe dị. I tell you, Agwa m gị, whatever God says concerning you, ihe ọbụla Chineke kwuru gbasara gị, no matter those that want to oppose it, onye ọbụla ọsọ ya guzo na ọkụ megide ya, the word of God okwu Chineke must stand ga-eguzorịrị in your life. Na ndụ gị. The word of God Okwu Chineke must be fulfilled ọ ga-emezu in your life. N'ime ndụ gị. In the name of Jesus. Karadoshatabakọtara. Let there be light. Ka eme ka ihe dị. The first indication Ihe mbụ ọ pụtara for God to be saying, Chineke ga-eji sị, "Let there be ka light," eme ka ihe dị, it means ọ pụtara there is no light. Na e nwere ọchịchịrị. Hello. Hello. And if there is no light, Ọ bụrụ na enwere ihe, then there is darkness. Na e nwere ọchịchịrị. And so we see Anyị wee fụ that since the beginning of creation, site na mbido mbido nke ụwa, there has been darkness. Enwego ọchịchịrị. Since the first activity of God on the face of the earth, Si na mbido ihe Chineke bidoro ime n'ụwa a, there has been darkness. Ọchịchịrị adịgo. And so when we are praying that darkness is going to depart from your life, Ọ bụrụ na anyị sị gị bịa lere ka ọchịchịrị si na ndụ gị pụọ, we will touch one or two things anyị ga-emetụ ihe na-apụ aka so that when you are praying, ọ ga-abụ ibido ikpe ekpere, you will know what you're saying. Ka ị wee mara ihe ị na-ekpe. You will know what darkness means. Ịghọta ihe bụ ọchịchịrị. Praise the Lord. Hallelujah. Praise Master Jesus. Hallelujah. Now, in this place, N'ebe anyị gụrụ, the darkness that is here, ọchịchịrị dị ebe a, when you look at it, ọ bụ na ị na-enye anya, first of all, na mbụ, in the surface, n'elu ka ọ dị, it is a natural darkness. Ọ dị ka ọchịchịrị dị ka nke anyị na-afụ kịta bụ na abalị ejigo.